nke na-eme ihe siri ike. A na-eme obodo abụọ abụọ abụọ. Community. Christiana Ifeyinwa Oduizugo. Sampuro biti Christiana Ifeyinwa Oduizugo. Jesu Mary Ebere. Jesu Mary Ebere. Sampuro biazi ike na ndokwa. Sampuro biazi ike na ndokwa. Biko ndị ọbụla anyị nwawo okoro nwe ebube ụmụakụrịsị nwụra n'ozu oge anyị ji dị ukwuu were na-ekele ụlọ ọbịa ụlọ bịara ebe a taa odowu iwe oke ọgụ ebe a and you have demonstrated capacity in this family. Anya mmiri dịka i kwuru n'ime ibewe anya abewe mana ise ite ofe anyị wara ọgwụkwa ite ofe unu to an extent mana a na-ekele ndị ụgbọala niile dị ụmụakụrị nọ nga ọ dị ike gakwara unu onye nwanyị gọzie unu n'okwu n'okwu agbọghọdị unu niile Chineke ga na-agọzi ya. Anyị sị ihe niile unu ji wee bịa na ihe niile onowu megoro na famili anyị na-asị Chineke ga-akwụghachi amadike mmadụ n'aha Jizọs. Biko ọgajize gakwara unu anyị na-ayọkwa biko mgbe ọbụla unu nọchara ebe ọbụla unu nọ anyị ga-abịa ahụ n'anya ụlọ ahụ tụla yes. DJ maybe too much. We need to make our color. Stay now. Just over there. DJ na yes.